I will enter his gate with thanksgiving in my heart. I will enter his court with praise. I will say, this is a day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. He has made me glad. oh. Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị Fada na ndị ụka, otito dịrị Jesu. Ọ bụ okwukwe enwe n'ebe Chineke anyị nọ, ebe ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Ya ka anyị ji wee nụrụ ya n'ọnwụ mgbede a, ikpelụ Ifeanyi nwanne anyị na ọgọ anyị na nwanne anyị bụ Joseph Udoh, wee na-arịọzi amara Chineke na ebere Chineke. Ọ bụrụ na ọ kabere wee ruo nabata ya ka o sonye n'otu ndị nsọ. Anyị nwekasị ọtụtụ ihe anyị ga-akọsalụ Chineke, anyị nwe ọtụtụ ihe anyị ga-eji ekene ya, ọkacha n'isi ndụ dị anyị ma mpa anyị na nwanne anyị bụ Joseph, ka Chineke nalụ mkpụrụ obi. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume omimi ndị a dị nsọ, anyị kweta na anyị emeghela site n'ịkwupụta nje anyị gaa. Nke onye zitere igwe obi chara echere, onye nwe anyị mee ebere. Nke onye bịara ịkpọ ndị omejọ, Kristi mee ebere. Ruo nọ n'aka Rinna ịlọtara ya rịrị, onye nwe anyị mee ebere. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, wee duru anyị na ndụ ebighị ebi. Ka anyị rịọrọ Chineke Nna onye ji ike niile, anyị ji okwukwe ekwupụta na nwa gị nwụrụ wee sikwa n'ọnwụ bilite. Meere nwa odibo gị bụ Joseph ebere. First reading. A reading from the book of wisdom. The souls of the virtuous are in the hands of God. No torment shall ever touch them. In the eyes of the unwise, they did appear to die. Their going looked like a disaster. Their leaving us like annihilation. But they are in peace. Those who are faithful will live with him in love.
Grace and mercy awaits those he has chosen. Word of the Lord. Thanks be to God. Responsorial Psalms. Our response is like the dead that yearns for my God. And see the face of God. I, John, heard a voice from heaven said to me, write this down. Happy are those who die in the Lord. Happy indeed, the Spirit says. Now they can rest forever after their work, since their good deeds will go with them. The word of the Lord. Thanks be to God. Hallelujah. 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 Praise the Lord. Onye nọnyere unu ife ọgụ nke a si n'oziọma ya asọ nke Luke dere. Mgbe ha rutere n'ebe a na-akpọ okpokoro isi, ha kpọgburu ya n'ebe ahụ ya na ndị ohi abụọ ahụ, otu n'aka nri otu n'aka ekpe ya. Otu onye n'ime ndị ohi ahụ ha kpọgidere ha na Jesu n'obe na-akparịkwa ya na-asị, ọ bụ na ọ bụghị gị bụ Kristi ahụ, zọpụta onwe gị ma zọpụtakwa anyị. Ma onye nke ọzọ bara ya mba sị, ọ bụ na ị naghị atụ Chineke egwu, ịhụghị na a mara gị ikpe ka esi maa ya. Ma nke anyị bụ ife kwesịrị anyị, anyị na-akwụ ụgwọ ihe anyị mere, mana nwoke a ọ dịghị ihe ọjọọ mere. O kwukwara sị, Jesu, chetakwa m mgbe ị batara n'ala eze gị. Jesu zaghachiri ya sị, n'eziokwu ekweghị gị nkwa na taa ị ga-anọnyere m na paradaịs. Oziọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi. Joseph na mkpụrụ obi nakwa anụ gara aga, nye ya ezumike ebi ebi Onyenwe anyị, na mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Onye na-ese vidio ndị ụka na-afụ iru onye na-ekwu okwu. Ife ọga agụrụ anyị si n'oziọma Luke bido n'amaokwu nke 33 dị na amaokwu nke 39 ruo n'amaokwu nke 43. Luke chapter 23 agụrụ anyị maka ọnwụ Jesu n'elu obe. Anyị na-ekwu okwu si na igwe niile mere gịnị? Jekwa n'ụzọ. Ya bụ na onye ọbụla ga-anwụ anwụ.
mana ọnwụ Jesu anụnwa agụrụ anyị n'ife ọgụgụ gosiri anyị na o nwere onye mma oge ọ ga-anwụ n'ebe ọ ga-anọ wee nwụ. Ebe ọ ga-anọ wee nwụ egosiri anyị Jesu nọ n'elu obe wee nwụ, ka ọ nọ n'elu obe anwụ, ndị ya n'aka nri, ọkụ ya n'aka ekpe, kwa ndị sokwu ya nwụọ ọnwụ ahụ bụ ndị ori. Ọ bụ na a maara ndị ori ya amụma na oge ha ga-anwụ na ha ga-anọ Jesu n'aka nri na ọnwụ. O nwere onye nwa ụbọchị ọ ga-eme gịnị, ụbọchị ọ ga-abụ. O nwere onye nwe oge ọ ga-anwụ, o nwere oge m ga-anwụ. Ma okwu bụ ife ahụ gị na-atụ mmadụ obere egwu na ị mara mbọsị ị ga-anwụ. Mana eche na ndị a nwere isi ọma, maka na ka ha na-anwụ na gịnị na-abụghị Jesu, ofu onye n'aka nri, ofu onye n'aka ebe. Mma achọkwa mbọsị mma anwụ ka ndị anwụ n'akụkụ Jesu. Mana ife tụrụ m n'anya bụ na mmadụ nọ n'akụkụ Jesu na-anwụ dịka ọ na-ata ije ọkụ mmụọ. Mmadụ na-akụ Jesu na-ekwugheri na-asị Jesu eze esi na-ebu nwa nke efu na ị nwere ike ya egwu si ebe a ituo ihe okwuo ya nọ ebe a abụọ ga-asọ mmadụ ube tie gị ife ịgba nkịtị. Jesu gba nkịtị maka na oge emego gịnị, oge ezu. Maka Jesu na-anwụ ọnwụ ofu onye nọ n'aka nri mee gịnị, chọpụta ya Jesu wee zuru blessing nke ahụ. Ya onye a bụ the highest stage m fụrụ since ezigbo maka na o zugide ezigbo salvation. Ife anyị ga-amụta n'ife ahụ bụ na mmadụ nwere ike ịnọ Jesu nso mee gịnị, naanị iyi. Sọdụ mmadụ ụmụ ntata bụ ụka niile a nna ya Jesu niile nọ nso, anụkwa m Jesu nso ọfụma. Anyị nwekwara n'okwukwe na okwu ahụ Jesu gwara onye ori anụnwa na ọ ga-agwụ ya papa anyị na nwanne anyị site na Kristi onye nwe anyị. Okwu mbọsị nke anyị ka Jesu Kristi gwa anyị okwu a site na Kristi onye nwe anyị. Ka anyị kpekwuo ekpere maka nzukọ, maka udo n'ime ụwa na maka onwe anyị. Maka ndị nnukwu ụkọchukwu nọ n'ime nzukọ, ka ọ nye ha ike na ikwudosi ike nke ha ga-eji bụrụ ezigbo ndị ndu ma bụ ezi ụkpụrụ n'ihe ha na-akụzi. Maka nwanne anyị nwoke bụ Josef, ka Chineke site n'ime oge ebere ya niile gbaghara ya njọ ya niile ma zọpụta ya n'ahụhụ na ọchịchịrị niile. Ka anyị gbaa ekpere ka Chineke nye nwanne anyị nwoke aṅụrị n'etiti ndị nsọ ya niile. Anyị hụnata isi nwantịntị oge tinye mkpa ndị ọzọ n'aka Chineke na onye pụrụ anyị n'anya. Okikere onye nzọpụta nke ndị niile kwerenụ gara aga, chekwaba ndị nke gị bi n'ụwa, nye ha mgbaghara dịrị njọ ha niile. Site n'ekpere anyị, nyekwa ha mgbaghara ha na-atụ anya mgbe niile.
gị onye dị ndụ na-achị ebi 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 ebi. Amen. Joseph, onye anyị ji maka ya achụ aja otito nke a, anyị ji obiọma na-arịọ ebube eze gị ka inye ya ezumike ebighị ebi n'etiti ndị nsọ gị, ka aja nke a anyị ji akwụ ụgwọ mmeda gị obi maka njọ anyị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị na onye lụhụnụ welite n'obi unu elu. Ka anyị nye n'ọdịnala Chukwu anyị ekele. Ka ido ihe ndị a nsọ site n'ikukwasa mmụọ gị, ka wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara gị ihe na-aghọ were achịcha ka ọ na-enye ekele ya nwaanyị nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ ka a ga-edoro nye maka unu. Otu ahụ gwago si mee mgbagharịcharias, obu iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebi ebi, a ga-agba ya n'iyi unu na n'iyi imerime mmadụ ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke Jewenụ m ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị na-ewunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nsọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosikwu n'iru gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ n'ọbara Kristi bụrụ ndị a ga-ekwukọba ọnụ site n'ọbara nsọ. Dị nwa na ncheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Francis, na bishọp anyị bụ Valeria na ndị ejiriji niile. Cheta n'odibo gị Joseph onye si n'ụwa kpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọtara ya na nwa gị n'olili ọnwụ ya, mee ka ya ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ndị ọzọ ndị nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị ayọrọ ka ime na anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche ike mgbe ụbọchị ụwa keta ebe ndụ ebighị ebi. Ka anyị soro kwa ndị ntụgide ndụ gị ebube site na Jesu Kristi nwa gị. Per il sole con il sole ipso
Exhibito Patri Omnipotenti, Unitatis Spiritus Sancti, omnis honor et gloria, per omnia saecula saeculorum. Amen. Evenirai bune iată, o pandege così che cine che veso, e volemo famovite. Ese nyanya eluigwe, nye anyị tata, mee nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga, dịka anyị si gbaghara ndị mehiere anyị, na-ekweghara ekwela anyị, ma zọpụta anyị n'aka ikpere anyị. Zọpụta anyị n'ala ose bụ ọna Jesu. Were ebere gị oge n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka zọpụta anyị na ndị oge niile, abụọ na nsogbu. Were nsogbu dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye zọpụta anyị. Jesu Kristi. N'ihi na ọchịchị ike n'otuto bụ nke gị ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka na-ahapụ n'udo nke ka na-enye ụlọ elebara na nje anyị ga kama na okwukwe nke nzukọ n'ihi udo niile n'otu ka otu gị siri chọọ gị wee dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Amen. N'oge osebụrụ ụwa dịrị ọnụ mgbe niile. Welite n'ebe ụlọ ekele nke udo. Nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọba nke ụwa, meere anyị ebere. Nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, adịghị mazụta ndị abụọ n'oge nke ma mkpụrụ Chineke. Ibenabo Oraukwu, ma ọ bụ eziokwu, a ga-agba mkpụrụ obi m. Só para buscar. Aí eu fico na teoria de aço, aí eu aqui na Biko, merụ ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke ahụ na ọbara gị. Anyị na-arịọ gị ka ị nabata nwanne anyị Joseph n'ime otu ndị nsọ gị n'eluigwe. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Ọhaneze, nwunye John, ndị ọgọ anyị niile, ndị mmadụ niile gbara nzu na-arụ ọnwụ na mbọ niile agba maka Jo wee chekwa ndụ mana ọrụ ya Chineke edego gbasa mbọ niile gara aga na ndị ogbo onye ọma na-ekele na-asị Chineke etu esi gba mbọ, otu esi tinye ego, etu esi tinye iji ọgụ, etu esi tinye okwu ọnụ
onye nwaanyị wee nwe kwuchiri onye ọrụ ụgwọ n'ụdị n'ụdị ana ọ bụ onye ji bịa nwoke dị nta ka ya dị mma nke onye ji ga-adị mma onye nọrọ jirikwa ezinụlọ ya onye afọ tata ka afụkwu ya echi otu ndị Jesu Kristi Chọọbụ ya sọ ụlọ si na Chineke wetara na Chineke ewetara na ngọzi dị n'aha Chineke. So anyị na-enye Chineke ekele. Anyị wee na-ekenekwa parish priest anyị onye nyere anyị ohere ka anyị wee ka aja misa n'ụwa. Anyị ka aja misa n'ụwa. So anyị na-ekele ya ọfụma maka na nyewa n'onwe ọbụkwa maka akwamozu ọbịa n'ezie kụzie ka anyị nnotezi owesi anyị ọgbajiokwa so ka Chineke na-agba anyị ume so wee na-ekelezi ndị fada nọ n'etiti anyị ndị fada nọ n'etiti anyị maka na ama na ụmụadị ha bụ ụma ọfụma ọ dị ka ife fada kwuru n'okwu Chukwu ihe ọ bụ n'ụzọ ọ dị ka ọ bịago na mmezu maka na ofu onye ndị ọrụ ukwu na-abụ ofu onye nọ n'aka nri ofu onye nọ n'aka tọmadụ onye nke so anyị na-ekele ndị fada anyị fada Sylvester Afudo na-ekelekwa fada Chijioke Emmanuel Ogbuewelu so anyị na-ekene ha niile na mụanụwe na-anabatazi ha na bai so anyị dị very happy ịnọ n'etiti unu ọgụ si wee dịrị anyị anọdịrị mbọ n'okwukwe Chukwu na-egosipụta ọgbara ezigbo mbọ so na ọdịrị mbọ ọgbara na anyị na-edobe ya maka mgbe mụnye ya na-akpa nkata ọsị m fada na o nwere okwukwe na Chineke na ọ bụrụ na ife ego na-agwọ ọrịa nyewa na onwe ya ga-emenwe ya ọrụ menwerozie ndị ọbịa ga-emenwe ya so na ifo na Chineke ka wee fụ ya n'anya ọnya ka ife na ọ bụrụ ife ego ya eme n'ife na Chineke na-akpọ ya so anyị kenelụ Chineke were ekene nwunye o si enedi anya mgbe ọbụla anyị ndị fada bịara ịneti ya bifo na ọkwadogasị onye nwere onwe anọbụkwa na-enwe aṅụrị so ọ bụrụ onye nọ n'ọrịa na-adebe na-agbakasị alụ so ife niile ọ nabatara ya ọfụma maka ndị nọgasị n'akụkụ na-eneti anyị ọfụma so na ọ dịrị ife a ka anyị na-ayọ ndị nwunye na ndị di mgbe afa na-ekwe nkwa mana ọgaranya mana ogbenye mana ahụike mana na-anyịfụ ndị fada ịtọ na-awụ na Immaculate Conception Parish ka anyị si wee bịa iberụ ezinụlọ ọnụ na iberụ papa anyị ebere nwanne anyị maka na ha na-eme ọfụma nekwazie na anyị na-ekele n'ụzọ pụrụ iche parish priest anyị onye kelechara anyị ncha ihe nwere okele n'onwe ya afọ ya bụ Fada Valentine Egbe na mgbe eji ji ọgụ Egbe ji ọgụ ị na-anyịfụ n'afọ a dị egwu mana ọ na-eme na ọ na-anụka ị nọ ya n'aka na ifu na ogwu o mezie gịnị mana ọ see too much afọ udo eme gịnị ala n'udo so ka Chineke si ahasisi ife niile parish priest anyị na-eme ọfụma anyị na-asị na ọ ga-adịrị ya mma site na Kristi onye nwe anyị. ndị kwaya alụ ndị foto daalụ jisie n'ike anyị na-anyịfụ na the color ndị foto daba n'ife a na-eme so anyị si ha jisie ike onye ọbụla enwe ife ọ na-alụ Chukwu gọzie unu niile n'aha Jizọs. Onye nwanyị nọ ya n'ụlọ
Chukujike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Nlawa n'obi sakwụsịgo. Iso di fene me.